ndị Igbo kedu ife wu nsogbu unu? Kedu mgbe unu ga-amata ihe? Anyị kpọrọ onwe anyị Igbo mana sọsọ ihe anyị ma wụ iche okwu, ịkọ ọnụ, ikpe isiokwu, evutego m ike, onye avute ike, unu ewere na-alụ ọgụ, na-azụ onwe unu na-azụ ọkụka, onye ka nwanne ya nwee pawa. Kpọta ihe na-emebinara anyị n'ala Igbo. Ndị mba ọzọ ha ncha mekọtara onwe ha ọnụ na-azọ their own right, na-azọ ọganiru ha, na-azọ ife ọma ha ka ha nwee udo na ọnwụ, ka ife dị mma bata n'ebe ha. Sọsọ time of anyị ga-eji mekọta onwe anyị ọnụ, zọpụta onwe anyị, zọwa ihe ọ dị mma n'ebe anyị. Mgbe ahụ ka anyị ga-ebidozi akọwa ọnụ, evutego ike niile ivutere, gịnị ka iji eme? Ike niile ivutere ike anwa nwanne anyị nọ na nga, ifutere ike anwa ọnwụ dị ebe anyị, ifutere ike anwa ndị Awụsa bịa na-atọrọ anyị na-egbu, ifutere ike anwa anyị na-ata afụfụ n'obodo anyị, ifutere ike anwa amụsụ na-ata, ifutere ike anwa anyị nwere factory, anyị nwere company, ifutere ike anwa ekwe etiebe ofu onye anyị n'ọchịchị, butere ike anwa nke tinyere eti ya chụfụ ya. Nkịta anya bido okwu ọzọ ka anyị chọọ onye ya wụ onye isi anyị ya chi obodo anyị ka ọ dị mma. Sọsọ ihe unu n'ọwụ ịpụta na soshal midia ihe na ọwụ aka m onye a, enwe m ike, enwe m nka, amụsụ ju ebe gị, amụsụ na-atagbu ụmụaka gị, na-atagbucha ma ndị ebe unu onwere ife iji ọchịchị ga mme ọkịka gị ahụ. Ndị ebe anyị piniko ka anyị were anyị hapụ na ịzọ ọkịka, abụ m ike ka anyị pụkọta ike anya ọnụ, ka anyị zọpụta onwe anyị, ka anyị chọọ onye ga-abụ onye isi ala anyị, onye ga-eme ife adị mma. Ka anyị kwesịrị iwekọta ịbịakọta ofu obi, were ofu obi nnọọ chụọ anwụnta n'ehihie ka ọ ghara ịtagbu anyị n'abalị. Unu ga na-emekwa ihe unu na-eme agbapụdo anyị. Lekwe na onwere ozugbo ibe anyị na-agbaba, ma na agụ nwaanyị ma ndị abụ ike ma ndị ebu ike a na-egbu, abịa tọrọ ndị ebu unu na-egbu, na-eme ọtụtụ ihe dị iche iche, na-ezu anya ori, ọbara ju ebe niile. Sọsọ ite ọnụ ka nọ n'ala Igbo eme. O nwere ejighị ike eme ofu ihe, jike n'ike ga nwa na megodi ofu ihe ka onye nọ na nga pụta, jigodi ike ga nwa sigodi na onye anyị achị ka onye abanye ọchịchị, onye ezigbo mmadụ. N'anya bụ na season of election, sọsọ ife ma wụ ịkọ ọnụ na social media, unu kọrọ ga saida gara ga saida, ihe nke adịghịzikwa mma. Igbo ka anyị nwee n'obi nwanne, ka anyị bịakọta n'ọnụ. Biko mee na ka vidio a gaa ebe niile ka ndị Igbo were amụta ihe. Anyị kwesịrị ịbịakọta ọnụ, vụrụ ike ga nwa ma egbe ga ma ihe niile ị na-eme, were apụta ka anyị dozie obodo anyị. Ife anyị nọ sisi na ịyọ Chineke onye ga-ewu onye isi anyị, makwa na Chineke na-eme eze, mmadụ adịghị eme eze. Adọkwa na ndị nwere ofu obi na-eme gịnị? Na-azọpụta ihe ọma na ebe ha. Moses na ndị Israel ha nwekwara n'ofu obi, ya ka ha ji kpekata ekpere ha wee wuru ofu obi, Chineke zaa ha ekpere ha wee nwee obodo nke ha, nwee freedom. Anyị na-achọ ka anyị nwee udo, anyị na-achọ ka anyị nwegoro ndị isi, ka anyị dị na-awụ ndị ọdụ. Chikere ndị ọzọ adịghị iche nke anyị adịghị